nwaanyị ọbụla na-abụ obelibe mee ọbụba gị ọnụ ọ na-abụ gị ọnụ obelibe mee ọ sị gị moto ya egbu gị na ihe abụnata mmadụ ọzọ na ihe mee nke a dizi malụ ka ị ga-esi wee mee ọ bụ na nwaanyị ahụ ama nkwụsị nyabido kwụsị ịdị na ya maka na ọ bụva ọnụ abụcha mgbe ị ga-eji wee atrakt ya da kọs bụ ịdị n'anya ya atrakt ya dị kọs ịbụrụ nwaanyị kwụsị ile kọs on your husband. Many men have died out of the cause their wife lay on them. Odo ọ bụrụ nwoke niile ka isiwe na analo the cause. Ọ bụ na ịnụgo ya anụ, ọ bụ na ịnụgo nya bụ nwaanyị anụ, ọ bụ na aka gị adị ọcha, ọ na-abụghị ọ na-agwaghị gị the other time sị gị nwunye gị na-abụghị ọ n'ọdụ n'iru ya na-edinansụ ọnụ ọ na-abụghị ozugbo ozugbo na-edinansụ ya na-edinansụ ọnụ ọ na-abụghị ozugbo ozugbo. N'ihe abụnata mmadụ ọnwa ụmụ nwaanyị na-eme ya ọ sị gị na ịma abụnata mmadụ you will remain poor, you will never go far, you will do this. Isi ya na-asị ka ọ bụ na-asị ọgwa mụ na gị for the fact na mụ na gị for the fact na mụ ji ego m wee kwụ ụgwọ isi gị na ọnụ niile na-abụ abụ n'isi m ka ọ ga-ele na-asị ka ị na-asị na ọma mmemme gbabia otu a gbabia nye otu a okwucha echetala ya nọ gị kwụrụ ụgwọ isi ya ọ sị ya n'enu gị tozuru nwoke ị na-akwụ ụgwọ isi mmadụ otu anyị nọ ka ị na-akwụ ụgwọ isi izuru nwoke nga esi ya nọ mma kwụrụ ụgwọ isi gị ya bụdebe ihe ga-agụ ya onwe na-ewe nwaanyị iwe ka esi ya akwụ m ụgwọ isi gị bute gị ebe a mụ na anụ gị akwụ m ụgwọ isi gị. Ụgwọ isi ya bụ ka ị ga-eji na remind ndị otu ya ma ọ bụ na bachọ ịkarị out the cost ọ na-ele on you na-agụ ya nọ nke kwụrụ ụgwọ isi ya. Ọ bụ na enyi gị nwaanyị na-agụ ya na inyeli ya ego ọgwa m nye gị ego na-echetala ibe ọma imeli ya maka na ndị otu o nwere years na-anụ those costs ọ na-ele those years kwuo ife ga-edefend gị because a ga-ekpe ikpe ya na mmụọ n'ime ọbụlata mmadụ biznes gị ga-ada ịma mmezi ego ị ga-enwe asidentị ị ga-anwụlele esi akwa m nye gị ego ọ bụ na m nye gị ego na mama nwụ ọ bụ na o nwere ajọ ibe mba gị na-ekwu ya otu a the nurse wa course every woman na-ele on you most especially nwaanyị gị na-ewele intercom no matter ibe ime isila enyi gị nwaanyị maọbụ enyi gị nwoke imeki na out na mmili ọsị abụlụ swimming pool ọgwa swimming pool nke ndị hotel maọbụ nke nwa esi na ụzọ ezo okay I have fun. Let's spicing up our relationship. Let's spicing up our relationship. Oh well, so many places it is very wrong. Do we make it out with your woman? I am not your wife for Number one place, but your kitchen. Everyone is in lean early. Yes, Mila Biakwa. Even there na cupboard, you know, your kitchen are the wrong. Don't make love in your kitchen. Don't make love in your kitchen. Stop making love there. Zelia. Adema bagi ki ikwe. It's not must that you agree. Let me tell people that are supposed to hear. In a swimming pool, we make your love with your girlfriend, with your wife. Hey, no hey, opportunity na swimming pool na mili Zelia. So many men did this and they did not raise up again. They did not make it again in their life. Everything but they met chatter. Adema gwagi ki ikwe. You like ya? You like it. You look at or just take me me. I beg force. I don't force you now. Not to talk more of village stream. Gabo the most deadly. Na milli in a village. Na milli in a village. Zelia.
making a love na your shop, na your workshop, na your business place, na your parking store. Business will spirit in control here. Every business will spirit be in charge of that business. You make your love na your shop, the spirit around that shop. You need the limit cleansing na that shop. Magandi organ na sales girl. You don't know na customer ada azapia. Egba sales girl nya pochia uzo nya si n'ime pochia. You know na shop woli ozugbo. Iwelu na shop, inodu na shop gi wali ya. Inodu na shop gi wali ya. Business gi ga ada kwa. You like ku ina eme obasam. I need to tell you. You like ku ina eme. Na your workshop e bo onye olu aka. Ebe ni na alu olu aka. Ino na ebe a edi na nwaanyi. Alekwala ale. Onye gwa gị, nya ka agwa gị ibe. Ịmakwanụ, ịmalugota. Ịnọ na your parking store. Ebe parking mgba dị ga-ele. Don't try it, oh. Don't try it. Ndị nga na-asị m befroom kwanụ. Onye ọkụ wasị ya akụ na alụzi na befroom. Ọ gị na-emedu. You are safe. Ịnọ na befroom, you are safe. You are safe. But even no, in the pool of water. In the pool of water. Open in on a jacuzzi. In on an image jacuzzi, mileju. It didn't an image milli when they didn't wine. All the very wrong. In the presence of water, water body, when they didn't wine, all the wrong. Milata. Zap mila poa. Now do they image a water watch a parody. In the pool of water. About a million or didn't even milli, they didn't wine. All the wrong is bringing cause and ocho. Adima gbagi ke ihwa. Adima gbagi ke ihwa. Many people may say ya, they kunyi izi ozo. Ama mme mana ada eti ake n'abalị. Ogwe mana ada eti ake n'abalị. Ezekwa na ị ga-eti iti ya. Agbasara mmiri. Agbasara mmiri enwilo. Ada eti ake n'abalị. Ogwe mana ada eso mma n'abalị. Ye mana ada eso mma n'abalị. Iso mma n'abalị adịrọ mma. Ye ma that one. Ezekwa na ị ga-esi na-eso. Ọbasa mmiri enwilo. Ọ bụrụ na ị na-akpụ isi n'abalị ịkpụzi na one of the ugly thing ị ga-eme gị bụ ịkpụ isi gị n'abalị. Ọzọ bụ iji aka gị wee kpụọ onwe gị isi. No matter how perfect ị dị, ị ga-akpụ onwe gị isi iji n'aka gị akpụ onwe gị isi. Ị na-anụ Igbo. Ijizi n'aka gị akpụ onwe gị isi. Ịbụ baba. Ijizi n'aka gị akpụ onwe gị isi. Mmadụ ada akpụ onwe isi. Iji n'aka gị kpụọ onwe gị isi. Ọ bụ na ịkpụcha isi, ntutu gị isuzi n'ọkụ. Nie nye nie, gụọ na nie ntutu gị. Isuzi na ntutu gị ọkụ. Adị m agwa gị ka ị kweta. It's not by force. Don't need to argue. Ọ bụ na ikwetara igwe, ikweta n'ala onwe gị. I just need to tell you. I just need to tell you. Ọgwụ ịma na ada akwụ ọvịvị n'abalị. Ị mara ebe ịkwụ ọvịvị? Ị ma na ada akwụ ọvịvị n'abalị? Ka ebe ịkwụ ọvịvị? Ị ma na ọ dị njọ ada akwụ ọvịvị n'abalị? Ị ma that one? Maka ndị ga-ekweta, ọ bụ na ị kwetara mma mme gị fọs. Ọ bụ na ị kwetara mma mme gị fọs. Ama ka oyi atụ gị. Ama ka oyi atụ gị. Iji na ibe ije edina ala, weli asagbuo onwe gị. For the part na ana ka iji edina, iji na asagbuo onwe gị. Ma ọ bụ ute, ma ọ bụ benchit, iji edina ala.
nya wee duve iji alara ụla wee rapa ị na-akọva onwe gị ibe na ije dina na ịbata idina lụ n'elu ya ijizi na-akọva onwe gị ọ dịrọ mma iji na ute kọva onwe gị ọ na-ebute setback. Idebe na miro amaka your house wa dị very tight. Idebe na miro ka ọ dị opposite your bed. Don't stand mirror opposite your bed. That through the mirror you will be seeing your bed. Ebi na-edina. Don't try it. Don't try it. Make sure na ị nọdụ n'elu bed gị na ị da-afụ mirror. Ị da-afụ onwe gị na mirror. Don't try it. Ụfọdụ na-abụbacha ịlarụ ụla the best thing ma ọ bụ na eche ịlarụ ụla ị turn your mirror upside down. Turn your mirror upside down face anya wall. That's the best. Akwa iyile eyi. Akwa ọbụna iyile eyi. Iyiche gị ya ịdazi eyi ya ọdọkago. Iji na-eme rag. Iji na akwa iyile eyi wee mee rag. Ị na-anụ Igbo. Akwa ị na-eyi. No matter ụdị akwa ahụ ji wee dị mma rag adịrọ n'ụlọ. Iji na akwa iyile eyi mee rag. Adị m agba gị ka ị kweta. Ama m na ị na-emebu ya. Ama m na ị na-emebu ya. Ama m na ịma ndị na-eme ya. Mana ya eche na ịnụ. Ọ bụ na ị chọrọ ịnụ. Jee na-abịa je gote ihe ị ga-eji mere agị. Iji na akwa ile yi mere agị. Ọ dịrọ mma. Ọ dịrọ mma. Ị asị m kedu ihe mere ya? Kedu ihe mekwanele ya? Kedu ibe ejizi agbachala akwa gị aja agwọ ọgwụ jide gị? Iji na akwa ile yi mere agị. Ị ma na ikpugo ibe ọma na-abịara gị n'ala. Butin na-abịa on your way. The thing iwe shut down at the thing. The thing na crash ya down. Ọ na-ebute setback serious one. Your husband nọ na business trip. Iwe na-evicha ụlọ vicheketa ụlọ jee chịta agwa oyile eyi. Agwa oyichego ọdazi eyi wee weli evichebe ụlọ. Your husband nata obote gị complain ihe ọ gara ebe ahụ ime yasa yasa. Nụ nke anụ nwa ma ọ bụ na ị ga-anụ ijizi na akwa gị emere gị isi na ị ga-anụ ọ gbasa gị ọ gbasa mụ nke mụ bụ ka mgba gị agba. Ụmụ agwọ anụ nwa na-eke ebe a na-akwa mmadụ adụa mama adụa papa go so soon go well rest in peace. Ichetebe m afara chetebe m afara kedụmavia icon gịnị nwanụ exist of an icon kedụmavia kedụgasị ababa farewell kedu ababa gacha ịmasịsị gị akwa m na-ekwu jee nke ọma ọgwa ịmasị gị akwa m na-ekwu akwa ndị ahụ iyizi n'ihe ma ọ bụ na akwa gị onye ahụ iyilie ijelu burial onye village unu maọbụ onye line unu achị ya ga akwa iyi akwa ahụ ihicha anya dọka anya gbaa anya ọkụ akwa ahụ ekwesịrị iso gị wee na ya dị. Kedu ibe akwa a na-eme na yo akpati gịnị ka ọ na-eme n'akpati gị? Gịnị ka ọ na-eme n'akpati gị? Na agwa ahụ amaka agwa ahụ bụ grade jee gote akwa n'abịa ụfọdụ ji emelụra gị na bebe. Akwa ahụ adịrọ mma ọ dịrọ mma ka ọ dị na be gị tufuo anya maka ị ga na-eyi ya ịma na ị ga na-akwụ ụtụ ị ga na-elu ụjụ ịmabebe ilu ụjụ ije abịa ịmanla abịa ịmabebe ilu ụjụ ị ga na-anọ n'ọya ịmabebe ilu ụjụ problem dị iche iche problem fụta ndị ọzọ rapụfọ ọfụ gị ọ dakwasị gị maka gịnị na ị na-eyi agwa onye elulu ụjụ agwa eji wee elu ụjụ mmadụ agwa ọbụla eke na burial iyizi n'ihe ma ọ bụ na ọ ga-ekwe gị mgbacha gị isi m na-asị